nke na ọ ga-adịrị ndị Igbo na mma na onye ọbụla na-agụ ọfọ n'ụtụtụ na-agụ ọfọ n'ehihie na-agụ ọfọ n'abalị ya dịkwara ndị Igbo na mma asị m ya dịrị ya na mma onye ọbụla agbaghị ndị Igbo na-amasị onye ọbụla na-anọkọta kwuo okwu si na without the Igbos ya dịrịkwa gị na mma ọnụ ọgụgụ nne m ndị so m anụ ọgụ a otu anyị ga-eji akpọkọta Igbo kpọkọta onwe anyị ọnụ anyị achọrọ ịma ebe o si bido anyị achọrọ ime onye bidoro ya but n'ihe m na-ekwu bụ onye mara nke o ji ya wepụta ka anyị tinye ya n'ọrụ maka na nwa Ọsadebe si na ụmụ Igbo ụmụ agbara ụnụ bịakwa na ọrụ adabekwere na anyị na onye makwara nke o ji na ya wepụtakwa na ọ bụrụ ụkwụ ije na ọ bụrụ okwu ọnụ ka iji agụ wefute ya nke ọ bụla iji ọ bụrụ oyiyi amara Chineke wefute ya anya m ji were nke m bịa maka na mụ ajụrụ enwe amara Chineke na ọ bụrụ n'ike aka m ka m ji ekwu ihe m na-ekwu mana iji bịa okwu m na nkenke na-asị m na a na-ahafụ isi aka n'ụwa wee gbaba ore ezi ndị dị folo mụnwa bụ Chukwunna kere ụwa ka m na-akpọ eze ọpụta ife adị n'ụwa niile maka na ọ ji ọba bụ okwu ahụ n'isi na ọ bụrụ nke m na mmadụ a na-echiri mmadụ eze ọ site n'aka mmadụ ka Chineke ji enye mmadụ eze maka na eze si na chi abịa a sị m obi n'igwe na-ekwe okpu m na-ewepụkwa m ya na gị bụrụ eze n'igwe n'ụwa ka nzawa nke ndị ezi nna dị maka na ebe a ka isi dị ime ozi ibe ire mana asị m n'ụbọchị taa ebe nna ezi ya bụ ozi ọma kemgbe na ha na-anụrụ ọja na ha na-anụrụ ihe m na-ekwu ha na-anụrụ ozi ọma ma ewee sizie Chineke kere ụwa ewesizie ngwa na ka anyị mezie ya otu a mụ wee sịkwa nna na ndị ezi nna dị na-agbagharụgo m ha ihe ọjọọ niile ha mere m agbagharụgo m ha ma nke ha chejọrọ m ma nke ha kwuru m mere ma nke m na-emeghị asị m na-agbagharụgo m na ha gawa n'ihu asị m ezi nna dị gawa n'ihu ya bụ gawa n'ihu ma nne ya ma ma nọrọ ya gawa n'ihu na asị na onye ọbụla chọrọ udo na-ebu ụzọ weta udo ihe mere anyị ji nụsọ ọgụ bachaa mba mburu ụzọ were aka m chọba udo maka ihe eji ekpe udo na eji m ya ihe eji eme udo nọ m n'aka ahụhụ otu esi eme udo na-akwara mba igwe chiri gbuo efi obere nwa nne ya bụ n'afọ anọ n'afọ nne ya na-agbụ eziokwu igwe ọhaziri mee eze agbakọtara aka chie obere nwa chiri igwe mana onye ụwa nke kachasị nke na ndị ichie bịakwuru dọọ kwuo eru na ndị ichie bịakwuru tizie aka anya na m jisi ka anyị na-achị onu na omenala anyị na a na-arapụrụ omenala mewe omenelu ndị ụka jewe ụka onye mara nke a ga-eji m obodo ọ dị mma ọ bụrụ na n'ọfọ n'ime ụlọ ụka ka ị ga-eche weti ya weti ya nke ọ bụrụ na ndị omenala ga-esikwa na omenala weti ya ka anyị tikọọ ya ọnụ were eme ụka obodo dị mma na ọya ka anyị kwuru kama na ihe nso onye ọbụla emere nke ọjọọ na nke ọjọọ ọ dịrọ mma maka na arụ m na-asọ ihe ọjọọ na asị na ije a ihe ọjọọ abịakwutekwana anyị chi ọbụla na-eme ihe ọjọọ anya chọkwara ya bịakwara anyị nso chi ọbụla na-eme ihe ọjọọ chi ndị na-eme ihe ọma kụgbukwe ya n'ụzọ onye ọbụla na-eme ihe ọjọọ abịakwana m nso na arụ m na-asọ mkparị arụ m na-asọ ihe ọjọọ arụ m na-asọ mmegide maka na ihe a ka onye ụwa chọrọ mụ ga ya na-agwa ndị ezi nna dị foro na ọhịa ka unu ga-eme o wee dị mma na enwere ihe a na-asị nnaghachite Ezinna Diforo, the return of Ezinna Diforo. Ihe a ka Jehova kwuru, ihe a ka onye ụwa kwuru. Unu ga-eme ntị ngwa unu ihe onye ụwa kwuru, ngwa unu ihe unu ga-eme. Onye mere njiga si onowu ngwa nke ọbụla na-ese ka anyị dozie kpọghachite ojiọgọ megbuo ndị ire maka na ndị anyị ji aba na ndị so na mụ na ha kwụrụ bụ ndị ga-ahụ eziokwu ha were ya dozi n'aka mana ọ nwere ihe anyị na-azọ na ihe anyị ga-azọ ọkụ udo dị ihe anyị na-achọ ọkụ udo dị ihe anyị na-asị wee bebere ugobere nke si ibi ebere ya fewe ebi ebi n'ọnya ka m kwuru na ọ bụrụ ọfọ ọjọọ ka m gwara na asịkwana na ọka a na-akọ akarị onye kụrụ ya achọkwara m iji ohere a wee sete ndị ihe na-eme n'ụbọchị taa shi n'aka ha wee kwuo maka na a sị na ọbọ ya na-akarị ọga ọ na ofu amadi ofu ikorobịa ofu onye Anambra steeti nwa amụrụ amụ na Ọkịja Ihiala Anambra steeti
if I'm not mistaken, Okija precisely. Afia Onowu Igbo. Eze Umuiyo. Mgbe m netere okwu Eze Umuiyo Onowu Igbo, e nwere okwu ọ gwara m n'etiti abalị. After Onowu Igbo gwachara m okwu ahụ, na-ewe binye si na oge njem erugo. Ma wee na-asị ebe ya ụmụ amadi nọ, ọ nọ na mba, ọ nọ n'ụlọ, ihe ọhụrụ ọ na-achọ, ọ ga-achọcha ya. Ebe ọ bụ na ọnwa ikorobịa kwetere n'eziokwu na ya ga na-ekwu eziokwu na-agbasa ozi ọma eziokwu, mụ asị na ọ ga-adịrị ya na mma. Onye ọhụrụ na-achọ Onowu Igbo tuzuo okwu. Onye ọhụrụ hụrụ nke Onowu Igbo were ya tinye n'akpa nke akọkwa ya. Onowu Igbo ebe ọbụla ị nọ, eze ọpụta ife adị nke mbụ n'ezi nna dị, mụ asị na ọ ga-adịrị na mma, na ị ga na-eje eje na ị ga na-abata abata, maka na ihe agba n'ụzọ na orika. Ọ mgbe agbaketekwara na ya bụ ụzọ mgbe ahụ na ahụ ma e wee kọwara gị dịka otu o si mee. Mana ama ma ọ bụrụ na onwe emebi Onowu Igbo, anyị ga-ezute, ma anyị ezuteghị n'ụlọ, anyị ezute n'ezi. Onye ọzọ m na-echefukwa Odenjiji. Odenjiji oke mmụọ na-ekwu eziokwu, oke mmadụ na-ama mbe. Onye banyere ihe mkpagbu a na-akpagbu ndị Igbo na-emetụ n'ahụ. Odenjiji, asị m nke ije anụ na ya akọkwana gị. Odenjiji bụ onye si na igwe anyị na-esiri n'ala Igbo bụzi ndị na-atụ achị, ha ganara ego, ha bịa mechie ọnụ. Odenjiji wee gwa ha sị, ihe ahụ na-eye unu eghezina m, moto ahụ m kwere n'akwa unu eghezina m. Mụ wee sị, Odenjiji, aka anyị ije anụ akwụ ngị n'azụ, ka anyị na-eje eje were na-emelite omenala Igbo, ka anyị na-ekwu eziokwu, anyị gaa mba anyị ekwu eziokwu, anyị nata n'ụlọ anyị ekwu eziokwu. Anyị hụ ndị itie ndị ajọ mmadụ, anyị atụọ n'okwu gwa ha eziokwu, maka na ahụrụ m nke Odenjiji si na ya bịara kwuo eziokwu ndị ichie agbara. Odenjiji asị m na ị ga-eje ị ga-ana. Asị m ndị ichie bụ unu, ha chewekwe gị. Ndị ajọ mma ahụkwana gị, ndị ajọ mmadụ ahụkwana gị. Echiche ọma anyị na-echere ndị Igbo, asị m ka anyị were wee na-aga, maka na ọ ga-adịrịla anyị na mma, ọ ga-adịrị ndị Igbo na mma. A na-agba ha ebe ọnwụ na Igbo si wee bido, a na-achị okwe m n'isi ndị Igbo. Nna anyị ukwu bụ Eri, ebe ọ dị n'ụmụ Eri. Ndị abụrụ ihe m mụrụ amụ, mana ebe a ka isi Igbo bido. Anyị si nna anyị ukwu Eri na ebe ọnwụ na anyị si wee gbahapụ, ebe ọnwụ na anyị si mejọ, gbaa nke anyị metere, nke anyị kwutere, gbaa. Mana anyị si na ya na-achịchego na omume nna nna anyị ha mere mgbe ochie, na asị ndị na-eje ụka jebe ụka, ndị na-agọ mmụọ gọba mmụọ, kama ihe anyị si onye mekwana nke ọjọọ. Na ya ka anyị kwuru na arụsị ọbụla na-ana mmadụ wa ajọ arụsị, na arụsị ahụ eso aka na-adịkwu ya. Mana arụsị ọbụla mere na na-ezu oshi n'obodo, arụsị ahụ wee ezigbo arụsị, maka na onye ntị ka ọ bụ. Arụsị ahụ mere na na-anata nshi gbuo mmadụ n'obodo, ọ wee ezigbo arụsị ka ọ bụ. Ka a kwatụnụ ya, ka a hafụ ya, bikọs na ọ bụrụ ihe niile ka ndị ụka ga-eme, bikọs n'obodo nwere ihe ha ji chere onwe ha. N'ọya ka onye ọbụ anyị ọbụ ụmụ itorobịa, ka anyị na-achịwe na ebe anyị si pụta, ka anyị na-achịwe na n'ala Igbo, ka anyị na-achịwe na omenala nna anyị. Sọ nke mụ na mmadụ ga-eji eburu ọgụ mgbe m hụrụ onye na-eme ihe ọjọọ, na omenala ga-adịrị. Nwa bere ike omesi na omenala na-eso okwu, omenala na-eso okwu na ya amaghị nke ndị ji wee biri ibe ha. Ndị ọcha na-eme nke ha, ndị ọbụla na-eme nke ha, ndị ụka na-emekwa omenala, ka ezi nke ha ji bịa gwazi anyị na nke anyị wezi ihe ọjọọ. Ọ bụ ka ọ ha m n'ọnụ, mana ihe mmadụ ji eziokwu ka m nọ n'ime, the moment of truth. Eziokwu a ga-ekwu ya, ihe ọ sọkwara ya mee, a ga-ekwu the truth. What I am saying, if you want to hear this truth, please go to my Facebook page, Ezeoputa Ifeadi TV, the moment of truth. Go and subscribe and follow me. Follow me if you want to hear the truth. Follow me if you want to be liberated, because there are some challenges I have had in my lifetime that I want to pass out so that people will know, and they will go and take part in it so that them too will be liberated. Follow me on YouTube, Ezeoputa Ifeadi TV. Subscribe. That is all. Now beg at the beg. Just subscribe. If you want to hear, if you want to be liberated, just follow me. I will not mislead you. It's a promise. I will not